ọgwụ mụ kwetara na mụ na-agwọ ọgwụ mụ kwetara na mụ na-agwọ oke ite onye ọbụla na-agbaziri nnọọ ọgwụ ọsọ onye ọbụla na-agbaziri oke ite ọsọ na-eme ebe a ana m agwọ oke ite na o nwere ọgwụ m a na-agwọrọ afas n'ọgwụ eji enwe ego ọgwụ for success mana ọ bụrụ ọkwa ọ bụrụ na o nwere ebe na-arị chọba akwa mana mụ kwetara na mụ na-agwọ ọgwụ onye ọbụla na-asa oke ite mee nke nwoke ite mee nke mụ na-agwọ oke ite kweta na mụ na-agwọ oke ite akwụ onye ọgwụ mmụọ gwuru mmụọ yi gwuru ihe aja anọ bụ ibe na-emere ọbụ ibe ọba na-emere ibe ihe nwapụ nwata gị ọ bịara tata si ka o kene gị na-abịa ekene mmụọ na nke ụmụ ume wee dị ime ọzọ mara ibe dutere gị ebe a kene mmụọ Mwabata mekeleni nyangu jime ka ọchị gị na ngu jime ka ifele bele mi ngu jime ka cash out on cash out before na abịa ebe abịa cash out la n'azụ but with the help of a number more cash out at least. How many years can you matter cash your house? How many years can how many months can you? Okay. Uruchago like 6 months. Yeah, cash you out. Yes. My neighbor can buy. Cash you out. Yes. Okay. So if I want to be able to know you what I like. You go to do 200,000. Oh, what I like 200,000. Go to my. Go take him. You want to call cooking egg. Leave me. Ojirokwa ya ụgwọ ka iji ya ụgwọ ojirokwa ya ụgwọ ọkwụrụ ya ụgwọ ọgwụ anyị gwọrọ ya nke nwa bụ ibe sie n'obi ka o wee bịa kene anyị n'ife ọma anyị mere ya nọọsụ n'ọlụgo 6 months na ọkachịbe out mana ọ bịasa aba anyị metisiere ihe obodo ọkachịba out anyị ajụrụ ego na o nwere mana o nwere ndị abụọ bụrụ basị anụ ya ka ego ụzọ na-amụ ụzọ ịtọ ma ya chọrọ ịma ọ nke a bụ nke izi ị na-akachi ego sinsa ejere osere gị ọrụ nke a bụ nke izi ihe nwa bụ ibe sie n'obi ka o wee kene ka ajụ nga ego na ị nwetara amaghị m ego na ị nwetara mana ibe adụghị n'obi a adịrị gị mma ọmụta isi emekwuru gị na mụ mara nke nnekwu ya eme ma mụ ma na ego bịa ruru milion ma mụ makwara na nke nnukwu ya eme ka ọ na ego bịa ruru milion ma ya dịrọ gredi maka na ekwa ya ụgwọ ọrụ ma ụdị ahụ ebi abịa kene mmụọ Momotinsi emekwu from now to 1 month nnukwu ego ya ada ọ bịagba mgbapụta eri ibe ọbụla ị na-eme wepụ awọ n'ime nnukwu ibe eme weta nnukwu ibe bịa kele kama obere ife eme were obere ibe bịa kele maka na mmụọ m o ji wee dị mma ya eme nkwa ọ dị njọ a dịrị gị mma omekwu ife ọzọ ịchọkwu ka o mekwuo ka mgba mmụọ ịchọkwu mmụọ ọ na-ekwu ka ndụ ya dị ka mụọ mọnị na-aga ntụ osu okwu ekwe esu ebe ụfọsoro ibe ere nye m ọjị magabarị ọfụma biko unu mba ọjị na-adịrị gị mma onye ọbịa ka ewu Rivers State na-adịrị gị mma egwu m sị ya dọrọrọ ya mma na-aga ụdị ndụ achụghị ụya nọọsụ na ego na-adị ya dị mkpata mana ọ dị ka emechara ya ọgwụ matụbe ego aka n'ihe ọ na-arụ ekwensị ka ọ dịrị ya mma okwe kọnfam nọ mmụọ mere gị ihe ahụ ịyọ okwe kọnfam ka adịrị gị mma na mụkwara igbe mmadụ na ịkọnfam anọ m rụrụ ọrụ iji wee nweta ego bịa kene mana ike na-enwe obi na-abụ n'ọdụ ka ọ bụrụ n'ọdụ ka ọmụ abụkwana bịa kene maka na ama m na mmụọ mere gị ihe ikpe mkpa na ya bịa kene eme ikenere ya mmụọ mewe inwe milions ya na-asịsịkwa ego ahụ inwe ya tọrọ mana ọ bụrụkwara ala na ịbịa kene ya n'ife ahụ o mere maka ya gụrụ iwe ma ghara eme maka ọ ya bụ ekene onye mmerụ m mmụọ ọzọ ya ka o ji adị iwe ji ala akwụ na akwụ ya ụgwọ maka na iwe gụrụ ụta ya gụwa esi ha abalị gị gbakwuolu ndị niile na-abịa ekene mmụọ iwe m kwuru iwe a ekwe ọbọ ka na-eti na nya bụ ebunu wee kwesị na ya ewerugo ebunu na ụdị taatọ ọ pụtara ya ebunu na odebego ude na ndụ ya iwe ọma ka ọ ya ala ahụ ya gazikwara ya emezikwa
Ekwu nso jezi anwụrụ ọkụ ya ruo igwe ntị. Ọbụrụ ga-adị eje ọbụ iwere. Ngwa kunye enyi. Ọkụ otu ego ka ị na-ekwu na kịrịkịrị ga-ezuru oriri. Aịcha ego eji eme mmọnwụ. Ego eji eme odogwu. Aka gị. Onwezi ibe ịchọkwukwo mmekwuru fụpụ ya bụ ọgwụ igbo ọma ga-eme. Ụmụ mgbe ya bụ olu anyị arụ awele nke ka nke abịa rụ. Ama apụpụ awele a on behalf of ụmụ arọ m niile ndị niile na-aga Thanksgiving bụ ndị anyị mere ji ezigbo obi ese anyị ịma na inwe ike rụọrụ mmadụ 100 ọrụ fa agasịa mana onwe ike ọ bụrụ sọsọ mmadụ 20 abịa kene ụmụ mmadụ taa fa ka m na-apụpụ ụlọ ọgwụ a ndị ahụ abịa dịba kene n'ọrụ alụrụ egwu nsị na ụnụ abụrụzi ụbịam ọzọ ụnụ abụrụzi ogbenye ọzọ maka na mmụọ ụnụ bịa debịa show appreciation ekwela ka iwere mmụọ mmụọ kwa ekwe ka iwere mme ụnụ na mụ na-etinye n'ọfọ ewere mmụọ ndị nwe na-abịa ekene anyị maka na ego anyị ji wee kene anyị ya ka anyị ji eme odogwu ọ bụrụ ego ịkwụ anyị n'ụgwọ ọrụ maka na anyị gochaa material ka ego agbasa na ego anyị ji wee bịa kene anyị ya ka anyị ji eri ire anyị egbuolu mmụọ anụ maka na mmụọ rie anụ anyị eri ego na mụ kwụsị na va abụrụ ogbe ya ọzọ ibe na nje eme dibia ibe na nje eme odogwu kụnyenu sobeva ụnụ ma ndị ji ezigbo obi eso anyị wuru na ezigbo obi ga-esobeva ibe m kwuru na ebe m na-agwa ụlọ bụ ndị na-ekwu anyị ọtụrụ ose bụ ajọ okwu na tabafa akara akafa ama na-eburu mmadụ na ibu mmadụ adọrọ na be anyị mana mma anaghị akara aka were ya gbaa moto ọ bụla njakịrị oke mkpụrụ obi na-etolu asịrị etolu ị na-anya na m etolu gị asịrị ma nke na-atọ m ụtọ bụ na mụ mesikwa toluo ntamụ mgbe iji toluo asịrị toluo ntamụ ịma na-ebago mmọnwụ akwa atolu asịrị akwa atolu ntamụ megidekwa ife moto mụ toluo biko ka m see foto na-akụ moto maka na imegide ife moto o toluo ka m see foto na-akụ ya ịma na iso n'ihe a na-arụ ị na-aghọta maka na ihe eje na ya ụdị ahụ ihe na ya ụdị ahụ sekuriti ajụ akara ihe ị na-eme na dị moto enwere moto a na-ayọ biko bifo ese foto ma ịyọrọ ya biko ihe onye ahụ bụ ihe biko ma ịyọrọ onye ahụ bụ ihe biko ihe onye na-eche dị moto nche biko ịhụ na ya karịa ya ka nna ya onye isi mmụọ ụlọ niile ndị na-abịa ekene ahịa bụ ndị anyị rụrụ ọrụ ekwentị ka ba karịa igbo na ego na-aka ego mmadụ na-aka mmadụ ka ba karịa mmadụ ka ba karịa ego ọ soro ibe ere mmadụ na-enyere anyị aka ọ ya dịkwa urube mma anyị gbara ọgwụ ka ọgwụ ya eme